spiritual evidence. Doctor Ajanami one of them. You got to sing your dinner, but not your dinner. One is your dinner. You got to do what you do for them. You even have them to live in Somana. One money, one more. Or they kill one under dinner. One in a wood. When a mobile is not like a woman. Mano and you will put on your hand up the Julia. Whenever you been a man, panic on my jelly. My jelly, what is it? Looking out of the oh, you went to Nadia and Natalia. Oh, God. Yes, Manadia, Natalia. Yes, Janadia, that's Manadia, Natalia. As you go to the Macarian. Maraco, oh, no, but I didn't know what you could hear. I'm going to want to do it. You really don't know your money. Oh, when you get to the what up with a banana born? And then Rata will money. And now. I don't like cake, and I like cake. I found my good bed. I found good joke with it. That was the event now. I'm an apple. Women are not. I want to. Women are my name. All your women are would they? All your women I have money, and I could back. Women are not. Ezal fisio jinina Odena na ndisio jinina Wondisio jinina Iyo jiji buloji Iwo alekele po na nando Kuwani ne kwa kolikele Mwamado mwammo Mwa edo ajune buwara Iwe iyo jumo balamu Jelerika away Laba odeji mauni bo Abakangu di ko chale chiyo Ebamudi di mauni bo Abakan odeji ko chale chiyo Ebamudi di mauni bo Deji kase mauni bo neti ni mi bonile Mobia mo mele nyobolo maunde linenu Abakan udiji di mauni bo Namuli wonya chona muni mo podova Abolonya na dowe buli gwe dodede Abaka udiji di mauni bo Abolonya mo bala mama jana dedu Ibamudi di mauni bo Amulu dena bono kaka bolo podova Abaka udiji di mauni bo Na mulu dana kawa kawo Emanu dana balenja we balon na we balenja dedu Emana nyabu dana kawo karu dedu Na mi wuno fomba wa wedo We yi wuno no lelo na ba uba denu wa Iwa muto ya kalaka iwa muteze nkoto gonye limbuchi yo Kada dugu kul kan na den taw e go finan do ay ga den o humu de na banja o humu de na banja e go msuna o humu na gina ba bro kana o tani bro te wo aka o ba wo ka o wa ibalo ka bo
anyị na-emekokwe na-emekokwe mma ewusi na nna ijeli na-ekite anyị ma ọ bụrụ ka ị bara wee m o nwego ndị ichiche nne iwe na-echi ike gị mana ibe na ọ ji tụ n'anya nne bụ na ịmagụ na ndị na-echi bụ na ụlọ ka ha na-echi nke ndị ụlọ ka ha na-echi ma gị na-echi nke ndị ove ndị a ndị uvete mmiri vedatele mmiri na-abụ ndị ọka n'ọtụ vadate mmiri wee lute ibe ọba gị na-echili nne ijere taa ewu m sị na ọ ga-adịle gị mma dịkwolova bụ ndị na-echili nna mma ma ego iwu siri taa n'ịnwa ma ego na-etu taa n'ịnwa bụ otu usi enye ya ata ndụ na-arụ isi ike gị n'ezinụlọ gị nwa ya ga na-awụgharị ụlọ ose ga-esere olu unu ya aka makọrọ ma ji ego ụlọ egwu ubete nne na igbudo n'ọnwa taa n'ịnwa bụ nya ya eme onye si na ọ bụrụ eziokwu isi aba anya n'obe kwuru na ebe anụ ọnụ aka bụ ọnụ na ya ma ndị ime egwu nwa sị na ọ ga-adịrị na anyị mma anyị bụ ndị bịakwute gị mma ga-emekwula anyị etu na ikwuru n'ebe anyị bụ ndị bịakwute gị nnọ tata etu a ga-emekwula anyị ka anyị dị eze alụsị isi ojii niile ọdịnala ndị isi ojii niile kwọ ndị isi ojii niile ihe ojii ji bụrụ ojii igwe olekele kpụ na ndụ nke ụwa niile kwekọrịta nwa mmadụ nwa mmụọ nwa edo ajụrụ ebu ọra igwe ihe ojii ụmụ okpele m Jelerika away Laba odeji mauni bo Abakangu diji ko chale chiyo Ibamudi ji mauni bo Abakan odeji ko chale chiyo Ibamudi ji mauni bo Dejije kase mauni bo neti ni mi bonile Mobia mo mele nyobolo maunde lidenu Abakan udiji ji mauni bo Namuli bo nya chona Oburi na nani itakani bo se itakani be sana amo so na amo so ego ti ne futaro ego ti ne futaro ikuta go na anyo akala kamade ma anyo ma nya bosu no ni manda kala kaga izo yo kutube sunna do wa we wa gana ro back ile bi akani bi tanketa so oburu mi wi na ekuchuku waka de de chuku jitie na ni jaka ni me do wanka boro man oburu waka ni me no wanka yes ni me bi anya go back ama mbe me tara che wado mu na mbu ma nwoke ma nwa aso maro de mo na mu chi anya ko tiro nye mu tiro anya e boketa mu abo nga bi le kalia amu kwa so na mu wa choice so pe ba ni sana nibe mbonu yo fa kai ba mando aba ja ba go tu yo kai je ja bi na ma sponsor onya ngoro ko mari yo bulia da dem ko bani beji ko de mutire ko ripia je mo ko ba kwado zan nambana samo se de wete moto nwere moto ka aka na wete moto je na na akwo kwe da mo lo bomba ai we wa ke wa ko ibo tu na fo you are not in an empty of machine. I tell that and go to come and go down. I will go to the jump band. How can I move so back? Papa tell him, Bali, you not. Go when you get to back it out with a camera. He gets him in the home, and when I your yanch, we went your to ask a customer, but who I know.
I hope I can go to you one another. When the number of Posa Dalia, after Posos Raja, Jabba, no 2 way put on that band on Anna Bodia. That band wrote you. So some who gave you to your band. Mamma should not do that. I can go to your band, you know. Like I can tell us in Nani. So some will get me. You know, Master Bataramu should get on how you got it. Who then I can do a nature. Abatan wrote to you, Michael, and what I move. Trauma to them with you as I'm can love some of them, what I'm not about my lap. Yeah, what you feel that in a little thing, but I told my Tonata. Bebe, choice. I'm on road to make the way. Choice who were better. Mamma, what's in the Yapana? Elena will to you. No, I'm not making one on yours. I want to take the band with you, Michael. One on yours. Elena Javia. I want to make him, I said, maybe go to you. Go to you, because with woman, gentlemen, you will bet you put out for the Kaka put you. We're going to not some go better or some opportunity when I'm not many women. That's some passing with you when I love it. Tell opportunity when I go. Not apple for you. My open matter that I will go to you, who like not by church. You know, no, that. Nankona abu to a good you don't go like Kung. Macama will meet them. But some of the actual is next time. Time is doing time when you saw a road, you didn't give up all on Africa. I'm not all on Africa, Simon on bomb. Simon, can you even one man outside time? Me too. You see it, you were on the Bible, someone they go to the naked butter. I don't know where to get it from. She ran 1 week, I'm one time. We go. And someone she would have to bed, take in your teenage how much far. Would have to bed, Kenya. But I can't want my feet and how much. But would have been changing how much far. I don't know what more to bring in. But then we have to bed how much one, what was done, I was bed. Then I did already one money later, man. We did tell one to be better. She might live. I work better, I'm 150,000. Went to the village of Katie and I was better. But I'm not better, I won't them. And they walk on, not just like that. 100,000 I was with them. By the time I buy them, I cannot do better. Over a million. Apparently, I don't know apparently, I don't know. We are good. I bet it. More than I get up at 5,000 naira. Up at 5,000. Say up what you cannot do it. But I want on you. My was no movement, the group. My one time was in group, nominated with me. Sit down, I'm in group. We're going to someone on the other bed about 1 hour. Corporate cardboard bed. Come on, I told you. Open on getting someone the book I get my money. But I want on you. I want on you. My neck, the chicken now one. And second now, what better you will go to Tiana. No, some one Yamatana, I would do Joe. And I have well, I'm about you when I'm back on. Easily, don't you know, don't tell me I thought.
the building. Inani Gafuna Igwa Egilwa. Ole Kalebo and Nigel. And Nigel, I'm a second now. Ona fugaba kodo. Ona fugaba akosisi. Meji digwa. Nen nanyan kono fona ivede. Egu kene. Pawelu go wagiri go rudamba. Netili. Yugo onya chona. Yugo no fomba. Dere bona wa ofunari. Esa alfisi oji nina. Odira na ndisi oji nina. Ondisi oji nina. Yo tiji buloji. You want like a lepon and not one in a photo. One more. I do the work. Where you do what?
Mbulumbulo no mrioka. Yano lia kuyaya bata. Mbulumbulo. Mbulumbulo. Mbulumbulo no mrioka. Haisi kwa gena. Nakwa. Mbulumbulo no mdoka.
Ibamanaba Ibana dia nile dia kana bela na mardeje maundi beli na bene gwebili Uwaga ina madi Waka amalo madarele kwaro gwende bene gwebili Mama na mama na ba na bang arodo gilgil kana buwa se na lugo se no ele bicha dia kala ka we bicha ele ijagre ga ba to mo na bege ka eno lo de ne wo ile ne belira iba na dia e chere mu ya gano na ma ba to ne gbe bili Wamajana, ama wabamajana nando nina biane ni udene ngwire ne belira mawa bato le wani wa bileri wogu na nonya Ibana bia ya mudana wadi bia wana gwogu Awa gerikana udane wonu gwiwe na emeliwe ma abato na begi nebe negwe bili kwani tete tene chiki na ijele na Anambra udani ibendria ila gajo ibendria wanande muna guleku to be wi na lototo mbada si bechi ozodi Naju dele wonogu le kama wakina madina medo bona Anambra kana dona joju ndegala ona na kwesi kwa balora ogwa dobogu ndeme aroda udana na guligu wa majana wiwe na emelibo ya chana mu oye bido ina nono ya na bebodi Bio gereze bi na wana ndo mumune na ade na mana maba to negwe bili obinna ele ne tene ichia laba bio udele wono gwe tato kene chigi nejele na Anambra wodo wade oya chana mu Obinna brother monso ki na no na gede na bocha ka jo ga jo ba di iwe ni iwo wa ga ina medu mama ba mudi ndezi to kudika da chezi ele wa ga ina medi madi amarochi gede obodo se biadi ele namu mulumulu nugulo majo tarama bio wangina mulumulu nugulo na de nama bakini ne be obo imodo ga go na zanava ele ogbeje mulumulu na modo ka o tarama bia imani wala boneja no bobu na bro ya bo 1000 o na je ibo na Chige jala uyele belira maijala Anambra ibuli nana ndonina wade wa omambala nakede chige chichita ta ole kele ko kaka kanje na mbata ga bela mbata na mbata mwa ruda na mbata ego ba na bongo to gurugo bego ba lo muda na ba mbato na dude na na buligu o ya tana mo kide mari na jogo ele kuni ni chia every ko na dia zo mo go wo na na no Maijala Anambra de ama wa ba ma na gengina ma na so ya so na you go be able to tell me to beg you. All the clear. I can't have all the people to me. Oh, I got it. I love you. No way, love you. I can't have all the people. If I'm what oh, you want a gun? I'm about to want to come and have a bad. Oh, God, I put you on camera.
Jagabar afung welo tena ya Esogo Ojolo no one Waduh win suami waria mau kalaku Alaji Garuba ya Garuba Garuba chale Thank you.
All right, ladies and gentlemen, information reaching me is that High Chief Chukwudozie Emeke Oko Bluso is in the building. Odogwana Abalizu, Onemi Yesaria. The Chief Security Officer, now the General Vigilante. I forgot. Mmele ko 250 na koketa. Olu nara oku nara mo 310 ekusiegu. Oku nara 310 ekusiegu. Amen. Akalusi abana. Butata. Abana. Abana ila fikira.
Fire!
Ikusiegu. 444 Stainless Ikusiegu. 444 Ikusiegu Stainless.
Okay, Umaru COG. Umaru na COG ni le o ba bia le. Ordinana. Omanana. Alusoji. Ordinana. Ibange wala kale ko. Oh, you are Okay, I can alindi umo COG ni ne. O ba bia le wa se ka bia fo na wa. Ka afi igwe. I can alindi. Ine gwa nyi ga fo na mmiri igwe gbapụrụ ọsọ. Ya nwe ni se ga ni igwe na je bia. Wakele ugwoma. Baba. Wakele ugwoma. Baba. Baba. Ego lekele po. Na ijele na ke paso. Na ijele na ke paso. Mbolo mbolo. Mbolo mbolo no modi aka. Ya mawa zoni ke ndio oso na go bwana. Oso ke ta no se. Jadi ke si me be se me. Engwa dika ina mili egu ijele. Mawe ijele ngwa potawa ke pa ka ko ginkili. Na mawe ne kili ke egu. Ijele pota ke fon nage. Ijele pota ke fon nage. Endi tili ijele ngwa no. That's a one.
The PG himself is here. Father, no go.
Omaka ga-emelie Omaka ndụ Omaka ego Omaka nwa Omaka agamnihu njole ochile nne ya taa ba bori ọmụmụ bori ahụba ba lekwasị n'elu ọjị aka a na-agazu ụgwọ n'ọjị mana ya bụ aka agazu n'ọjị taa wee kwuo igwe ole kele kpọ igwe na mmiri ọsọ ya ọ ya abalị o ọbalị nkwa ọbalị eke ọbalị ohe ọbalị ahụ na ndụ bịalị nne n'ijere ọ ya abalị ụlọ anyị ndụ dọkwa nnukwu na ọ ya abalị anyị ụkwụ anyị jide ka anyị ga-eji n'ụwa na o Egi na-agbọ ọgọgọ ọjị ma akwụkwọ oge obi dị ya na ọ dịrị izu nna ijele na nke ikpeazụ ahụ na-etinye mmanụ nke ikpeazụ ahụ maka na etinye wee na-ejikọ ọchịchị na ụdị etinye wee nkịta anụ onye na-etuzi gị aba ọ na-eturuga ebido n'isi na-etu ya na-abịa oluzie oyi ọ gwakwara m so ma wayarịsịa ọbịa 15 minutes ya otisie ya nwere maịk n'ọnụ ọkpọcha ya paakị na hazi ya akwụkwọ onwe ya Dr. Achọnam Ọfọmba ụlọ ogbuwe ndị ọrụ nọ paakị ya jiri nna ijele na ndọ tata
Biko Oya bialu ne de chinna idele tata. Mo achana mo fomba. Mo igore gele bona na. E kuna we na lo ni mo ma ko ya wo. Ise. Na ne ba yes. Na. Ne ko la wo le ala ni mo ma ga bia. Ezio. Na ne ga wo ga le wo ma ta. Na mo ma bo ni. O ibe. Hope na na amụta n'ihe onye ọzọ mere. Hope bịa. Ị na-anya ewe onye ọzọ. Nọ n'ịnọkwu ya. Nọ. Nọọsụ bịa na saịdị njem. Ọ na-asụrụ afịa taa. Mana asụrụ nnyaa. Weta nke nnyaa ka elie. Record, no money in the
Igba alekele kpoo ngina ọjọlọjọlọ nọ gbakọ ọjọlọjọlọ ịgba ka ọchịkọta ọgwụ onye na-ebe a karị dị ya mma iwe ọ na-aga ka ebe a elu ọrụ onye elu ji ihe n'ọbara obere nru achọrọ m ka mmegbu unu mmadụ na onye nọ na steeti haus ga-eso ndị mmadụ ahụ apụta n'ọlele ịchọ ọla ọrụje unu chọọ ọrụje unu chọọ pụọ isi ala ọbụla ịchọ ọnọdụ ya udere bụ nna ijele taa ọnwa ya bụ nna bureche ọgbọ dịkwa okwu ịchọ mbụ nna ịzaga ọgbọ karị okwu ọ nwere obere na m bụchara ma nna pa ọbara olu ọ karịcha okwu n'ọnụ ndị igwe na-ewe olu ọ na-etinye ndị ijele ọzọ nna mmadụ a na-adịrị nkọ kama ọ bụrụ nna nna ịghọtago achọrọ m ka m rekọgnaịz ya Honorable Barrister Kalisus Obiweke Esquire na-represent anyị na Anambra East niile as a whole na State House. Bụrụ ọdị anyị nwoke na-anụ ada anyị nwanyị bụrụ onye Igbo ada nwa ọkara egerege bụ na mkpu ndị na nna amalụ na n'isi Obiweke Igbesi nọ na State House bụ na onye na ndoro si na State House Igbo ọ bụ onye na ndoro nne ọ bụ ndị na ndoro ka nọ na-ewu ọ bụrụ na nwanne anyị nwoke na-ana m isi na Federal House pụta obi ebe na-ewu ihe anyị nọ na bụ ike bụ ike n'ochie ana onye na-abịa anyị so bịa ha n'ozi election wo peli kutai ben mo abode ni anda kuso wechi mas loro kina na kege jaja na ana mo ni kemo ko asu ake na ko zo wo odo ono sale
gị Agodi se se me kunaju ne chichi ga bịara ịkọ nsị ana tọrọ nsị ọ bụrụ nsị ọ gbakọtara ụwa ya jee mmadụ so meka ụwa ya jee mụ apụghị spiritual evidence Dr. Ajana me one of them. Oh, he got to see me shoji nina. But na ni shoji nina. One shoji nina. Oh, he got me to swap ya. He shoji for them.
bam to bi so mana wa ma de ma po o le kile ko na ndori na wani ne ko bele mo bi to na ke buru mo ma mano andi o mo buru onye ya no nta me jori ya we na be mi bana bana ke ta ni ke ji na ijele wani na obi na to motori na oh ibo e tu na bia na Natalia oh god e tu manavia ma Natalia e tu janavia jana ta tu manavia Natalia zio obi do makari na mara ko mo do tu ya no bia onye obuna bia na ba o di ko lia akono mo na tu ibeli na na me bia mo na o wodi kan ka ta ta ba ta ni ma ora ko tamba na bana lu bon elen la ta wele mo na anna arama la ke ma na ma la ke e ba wa ki ba de e ba un ke joko de la pu ni bi an to na awo amana na awo ko mena ma ka won to o mena na ne ma awo de onye ọbụla bụ onye mena na na-egwole egwu onye ọbụla bụ onye omena ya mmadụ iti ya na na kochi bụ agwọ omena na amaka Ogboni pastor Pastor ndị Ogboni nwoke oh yes pastor ndị Ogboni n'ụwa niile ọ ka o mere ya ka anyị nwa bịa ọ dị m nwere na ọ dị ka aṅụle ọ kwesị na ọ bụ onye ọkụzi iberibe ọgara oh yes anyị ga-abịa ka anyị nọ eri ya eziokwu ọ na-eme ọfụma ọ na-agbapụrụ ya mere mmụnwa ọ na-agụ n'isi obodo adịghị ala ma dịkwere mmụọ na-ere na bịa ise onye ọbụla ka mmụọ bụ Ogboni pastor ise ma Yoruba land oh yes ma n'Igbo oh yes enweghị onye ọbụla ya bụ Ogboni mbụ abazuru ime ọ ka o mere anyị etinye ebe ọ na-eme Ogboni pastor anyị kene gị nne daalụ eze alụsị isi ojii niile ọdịnala ndị isi ojii niile kwọ ndị isi ojii niile ihe ojii ji bụrụ oji igwe olekele kpụ na Nando ụwa niile kwekọrọ ike nwa mmadụ nwa mmụọ nwa edo ajụrụ ebu ọra igwe ihe ojii ụmụ okpele m Jelerika awa